obodo nọ n'ọgbaghara gịnị ka anyị ga-eme ndị uwe ojii o anyị mere gịnị ebe ejebe adịghị mma laba adịghị mma ha tiri gị ụba ịnọ na nsogbu ebelebe nke nwaanyị ka njọ over nke nwaanyị ka njọ ịkọta ekpe na over hey stop there Nigeria over Enugu over Abagana over Ozubulu over Ekwe over. Hi, officer. How are you? Hi, officers. How are you? Making a brave woman. I brought disco hall. Hi, officers. How are you? Yeah. I like this guy. How are you? I can wear respect. I want hi. Yeah. I told me, do you have a America? Well, Esther Chidebere Madu Ume. Huh? Ebe. Otu na anaghị. Esther Chidebere ọnwụ ike egbe elu njaba ume ebekala lota aha bogie n'isi. Inyere na akpa. And nkata nyere akpa shagwu n'ọhịa. I will hand by the time m mechara gị ihe buru gị gawa Abuja mgbe ahụ ka ị ga-amabe ị ga-ama onye gị na relate. Ejiri ngo children onye gụrụ gị aha Officer na Ruben ka ị ga na onye gụrụ gị aha who gave you names? Officer ọ mam nyere m ya. Mag is under arrest. Hey. For battalion of name under one person. Buru aha bụkala logo Mag nyere gị ya. That woman is heartless. Owe ajụ obi onye obi akpọ. Mag dị very very deceitful. Ya wo onye na-edufu mmadụ. Mama dịkwa deceitful. Deceitful. Ọ otu ihe fụfụ na. Ime ihe mere n'ugbu a. Iji m egwu. Officer ka m kpọrọla Christmas kamgbe echi. Ịma how long Christmas m dị? Gị were perfume gba na ahụ na-eshi nwa tanwụ. Gị na-eshi nwa ratụ. Anasịrị ụmụ okorobịa ego. Anasịrị ha ego. Na-eji ya ara nwa ndụ. Efe na iyo work ka ọ original. Officer leke gbasara gị na. Say hey! Na nwere ime gị isi mba n'ụnụ. Hey, ihe wi isi gị. Ihe awu isi gị. Officer nye Ka ime ka ihe aka na Abuja anọ n'ọda na aha gị. Ụwara na-agba gị. Gị wuru isi nnabe kwa ịga n'isi. Buru ya ote. Giri atọ maka chukwu ntabi ego ntị. Ụwara na-agba gị. Siprele ekwensu. Gị wuru ihe ọjọọ dị ote. Buru n'isi. You know under arrest. For fake life. Even to fake. Gị kwagara n'anya onye tigre gị. Officer hala m anya. Officer hala m anya m nụnụ. Ama adọshi gị ya. Ama adọshi gị anya gị. Ụwara na-agbago. Officer hala m anya m. Ị gaje court. Officer na Ruben ka court ahụ nụnụ So Ruben ka court. Nani kisa gacha hanonde. Officer, you're in the law court ana boya gini impersonation. Oyawo. It's an offense. Person any here for that. Offense. Impersonation. Offense na akpụrụ ihe Impersonation. Officer na-ewela n'iwe na ọkwanụ ka mmanụ chọọ ọkwanụ mmarị ọkwanụ sharp. Mmanụ sharp. Mmanụ tọkwanụ sharp. Nwaanyị kpene. Ịpụtara wa bi ime kpene ịbịara sharp. Ịlọla di. Officer alụbenzi. Ịhụnanya ya na. Gị na-ebu nwoke isi onye ọdọ. Ele onye ga-alụ gị mgbe iwu fake. Otu iri ugbu a dị ka nwa amụsiri ike. Onye hụ gị ya nwe sakramenti n'ime ndụ gị. Gị kpuchi ihe egwu udo. Gị kpuru mmanwụ, gị kpuru ọkọnkọ, gị kpuru nwa ọkwa. Kpuchicha beauty Chineke nyere gị. Onye ga-ahụ gị lọgụ. Ere sharp. Ị gaje station. Move it. Officer biko nu na Orubeke station now biko nu ka ya ime ike settle ebe biko. So Simon ike settle ebe. Ngwa ebe go 30,000. Hey. Na officer 30 runu too much now 30 gị too much. Ihe kpuru isi ego le ka eziri ya. Officer zuru. Ngwa na ebe 30 too much. I got this station.
gị na gọọmenti ekwerebezie n'aka. Officer, ka nye m ji nga 3,000 ka m nye n'oge ya biko. 3,000. Biko. 3,000 nkịtị. Officer, ọ gwụla nye m ji nga enwe ego ọzọ m ji biko. Ọ rụkwasa anaga m gị ego na unu oruru eru. Ọ maka na elele m anya ndego front e. Mkpọpụ ga Abuja. Ihe ndị Abuja ga-eme gị gịda like ya. Nye m. Nonsense. Malapụ napụcha m ihe na-ere m ọkụ n'aka. Ekwe ka ewere. Thank you. Wasusu. Thank you. Susuru. Officer, thank you. Officer, thank you. Ịhụ ọtọ ọdị. Ịgajego ka mma ekelepa ụmụ ọka. Onye ebu mmiri, nwaanyị abụ mmiri. Hey! Ịgbaga ọsọ. Chukwu azọla gị n'ihe na anatala m otu. Hey, ngwa, ọsọ, gbafere. Ya sebe. Ọrụ gị etọkata ya na chi. Ya ihe ndị polisi na ụgwọ nda mgbe ọbụla ị hụrụ ha sebara anwụ na-ama ha n'Ekiti road ha gụzuo nga ha maka ha amaghị uru ha na-eri uru ka ya nwere otu nwunye nwe na nwoke ahụ ya nwe uru ihe ewu urusu ihe ewu polisi tekulus urusu 3,000 na-enwere ihe o mere anyị maka chukwu onye ọbụla anyị hụrụ n'ụzọ ugbu a ma aka ya ọ dị ọcha ma ọ dị oji anyị gbọjago ya. Attention! By the left mark time. Hip. Hey, usanga. Onye nwere bịa aquí. Get up there go gị na achọcha warna ba. Ka kwetere bịa ahụ. Onye nwe. Reju osie kwesịrịla by now. Ndụ mbụ kpụrụ udi na road. Egbukwele ha gapa nwụpa. Ngwa mmaga so polisi echizu ole. Bịa singa sọtọpọ. Kama ka Singapore. Bịa enwere gị iji nga. Enwere gị iji. Onye oshi. Karị agado m ibe ala n'ụlọ. Na-ewu ụlọ ọchịchịra. Ngwa. By the left mark time. Hip, hi. Ngwa. Hip, hi. Akari aka ekwere. Hip, hi. Akari aka ekwere. Hip, hi. Kale. Da. Hip, ha. Ana come on, chila ka gelo siso. Ige na Nigerian Force of Army, Nigerian Coat of Arms, na police ebe na anu. Ndị osi ola anyị tegwere n'obodo no. Oya ka Nigeria ji lecha anya sai mba. No ga awụ so sai wu ndị police officers ga nọ na this community. So ndị ọzọ ability gara ya ka maka na ebe na anyị jiri aka anyị baa ga agha lụọ bute shandami na ndị osi na ibutere na obodo. Single-handedly. Nwoke na ọrụ akpa nene ọwa anyị nwagodo ihe gbọ ya ọkụ. Robin Hood na America ka anyị nụdere. Ha niile cha. Ana agwagwa ka gị na-esuzu. Ịma mgbe ole niile aghagoro m na ahụ ndị ọjị ya. Ịma gwerele mgbe ole Zubi Michael na na-ekwu okwu ya n'ime ha. Zubi Michael mgbe ọ gara America, si America gaa Uganda, gaa ihe ha nọ mere. Ọmụnwa wụ na empty handed ọmụnwa. Single-handed. Chọrọ ya. Ka m nwutere ya. Ka ga-ekwu nke Destiny Etiko. Destiny Etiko wụ nwada ụdị wụ sị na ya pụtara ụwa kere na ihe ọ ga-eme ihe ha nọ. Ọmụnwa onye gọọmenti jipụrụ m gaga ka mụ onye repụrụ ya asị m onye ọwụ otu ihe a ọmụnwa reku ya a na-agwagwọ ka gị na-ezizi nwa ogbode ha ka gị gaa n'ime ụlọ gị gbasa onwe gị apị fon ịpịbụrụ nwa gị na fon ịmakwa bọmbụ ole m jiri n'ụkwụ gwenyụọ ịmakwara bọmbụ ole bọmbụ ha ka ike ụkwụ ote ewere ya tegara mata mta lekwelekwelekwa ụkwụ ote egwenyụọ ya n'elu ya ka bọsụ ya agba n'elu gbapịasa ndị mmadụ gị letazi mkpa ha ka m nọ mmiri gị ka children enyere ngwa ụmụazị ị ga-eji m egwu asịgị sekpere ala tụgụ ụmụazị melala ume gị ịchọ ịṅụrụ ka anyị ṅụrụ nkụ ojukwu planda ful
Mama! Unu shota no na agbago ọsọ. Ọ gịnị megi? Mmiri. Onye hapụ ajụjụ ka aka kete mmiri anyị biko. Mama, ka m jụọ gị. M ga-aga weta mmiri. Iwe wele gị. Ọwụ ụzọ nke ịgbapere agbape ka ọ ka ịgbachiri agbachi ka m ga-gị weta mmiri n'ime ya. Em ka ime aga agbape weta mmiri. Ọ bụ njikwa ọsịsọ ahụ gakutere anyị mmiri. Bulite bọket a dọrọ nkele. Bulite bọket ahụ ị ga-ahụ ka ị ga-ahụ. Mepe ya ozugbo mana make sure na ọsọ mmiri ka ị ga-aga weta. Akụkọla nga ahụ gba gị gatụ ihe ọdọ. Papa ya gị wetara mmiri ọsịsọ. Papa, ọ bụrụ na ị chọọ ka m gaa were kii agbape wetara unu mmiri ka unu ṅụọ. Gị mara na m ga-anọ nga na unu agwa m ihe mere n'unu ga-eji gbapụte na kọmpand unu ka onye ochi. Mama, ga wetara unu mmiri. Gakutere mmiri anaghị akọ ọsịsọ ahụ. Ebe sikọta ime nwa ka ahụ ha. Ngị na-agahụgo onye ọbụla hụrụ gị eburu onwe gị ọrụ ya atụwa gị ime nkata ara. Gị bịa nga ahụsara m ya timekwe nna ya kpala ya o. Timekwe ekwele m ugboro ole. Mmadụ ole gbara ọsọ bata nga. Mmadụ ole gbamatara nga. Mgbe ọla na-ajụgharị mgbe ọla ị na-ajụgharị ihe mere na ihe mere na ihe mere na ihe mere. Ele dị problem ka gọdọ ihe nsogbu gị n'ụlọ a. Gbagodi m onye niile mere na ka ị ga-amata. Papa, unu aṅụọla mmiri. Ị nwere ike ịgbatụ m ihe mere n'unu ji gbọrọ ụfụ ka ndị ochi gbapụta ebe a. Maka achọrọ m ya. Maka Chineke. Gịnị iji emepọ m? Gịnị emepọ onye na-aṅụ ji mmiri ara nne ya atọ? Ọ bụ iji na-echi nkịta gị were agba ya mee gịnị? Ịchakwara kwụrụ ụlọ ọcha. Ọ nne m nọ. Ele nga m kere. Akwụkwọ ga kọọlụ nwa atọ otu. Gịnị ka gị kọọ ya n'aka ma ọ bụ ndị ụmụ anyị aka ntị. Aga m aga na permission na local government ma na-aka ya. Nwa m bitere n'ụmụ azụzụ gị ya na ọ zụrụ ya nga m gaje ka ya m take permission. Ka ọzọ m ga-aka ya m fụọ ya nga ọla m fụwa ya ziri ike. Amama oke ala. Mana oge oke ala. Gbachikwa gị ete agbachi. Ipere ha. Olee ihe ime ka akwụkwọlite m si ele gị ịṅụ m na n'ara eji ịpa m ya nwoke trọmpet nwoke braracha orukwe n'ọsọ na-aga imefu iri naanị gị iri karịa. Apụrụ ame ka nna ya. Nna m iri nna gị nnụ. Ịhụrụ anyị ka anyị nọ nga ebe agajede agaje nwa kpọkịm na-anaghị ya asịrị shuu koi kedu ihe nwa ahụ dị? Aha m gba accuse. O jila aka ya ma onwe ya ikpe. Aha gị bụ accuse ọ dị emume ikpe ka ọ ihe ibu Ya wa allegation. Ọ wa allegation. Ọ ihe ọwụ isi aha gị bụ accuse mmanụ mụrụ gị baga accuse ijila aka garapụta onwe gị N'ụdị agha. esi m n'ụdị agha ọmị ka a na-emere n'ụdị agha ele ebishi Eshi m n'aka my boyfriend. Eshi m n'aka enyi m nwoke. na nke your boyfriend Nụ. ya bụ enyi gị nwoke na-eyi ihe nụ Anaghị ọwụ. isi m ole ihe ọwụ Am I not matured enough? Are you not matured enough inwe enyi nwoke ka are you not matured enough ịga na nke ụmụ gị Ịkwụsị ụmụazị ukwugu agaghị ha ọmụgwọ. A na-aga ọmụgwọ a na-elo. Amụrụ gị eleji. Chekwa igo ọnụ. Asọ ọnụ ọchịmara mma na-eji afọ ope owe onye chekwa igo ọnụ ngwa bebe chekwa igo ọnụ. Alụgịla m dị. ịlụbere alụ Amụkwa m ole mgbe. How old are you? afọ ole ka eri 21 years. Elela otu ihu m rụ. I'm 21 years. No matter how I look. Don't mind me. My face. I'm 21 years. mee nlega anya n'ihu ịdị 21 years
ụlọ elu nọdụra na-ada dụrụ ọkụkọ okpuru anya ha isi ụlọ elu kọwa afọ anya eji aja ụpa yoli elu kpọ ya foundation nne m ịhụgwule krismas ka nkụ kemgbe aha gị wụ offense number 1 ịtasị tọgide afọ ole dị offense number 2 I don't think she matters out of my share. That's my age. You want force me age, force. You can force him age. onye ahụ adịghị o ele ebe isirilo isolelo That's my medical law. nani ano ịhụnanya go on America wee isi eshilo geblalo hey anya ọma lo iji anya ọma lo ka nke blalo Onye nwe oji otu ị na-eche ekwu ụka na-eburu m ebulo ọnụ ụdị agha nga m jiri ụkwụ m abụọ bịa nga. offense number 4 ijukwulo isi America lo N'ụdị agha ịgbara plan isi ijukwulo yeah aga m ejeriri isi. accuse aga m emeli gị accuse olu onwe gị isi ijukwulo eleghị ibu n'akpa Onye m woman hair. Woman hair. human head Anaghị na-eti. onye ọgwụ ego Hey. isi mmanụ ka ibu n'akpa ka ibu n'akpa jee bigbogo obìnrin igwe bara gị mba ndị mozi nke eluigwe ha were ọgwụ hotel mara m gị mmiri ọkụ mara gị mmiri ọkụ Ai, ụtọ sheri zini. human head Woman hair. Ihe m ji eme ka mmanụ ata ya ige ike itiga you look different. Kwere ihe. Ele ihe nke ele na. awụ chekwa attach It's just attire you will put on. ị ga-ekwe agwagwa ya atach ọ ihe ji mụrụ ebe gị sa human head Attach ihe eji ata isi ka woman hair. Mekwa ọnụ ndị uwe ojii agbafuru na agbafuru eleghị mma na ekwu ya rụkọ onye iberibe woman hair ọsọ na ọtach keke ọ na-amadị ka weka nnukwu a na-ezo ya ezo ihe m na-erechisa ndị mmadụ ọkwara ihe ị na-agwa anyị na ọ bụ ụdị ihe ị na-agwa anyị na ọ bụ ụdị yọyọ ka ibu n'akpa gwa anyị na ọ bụ atachment ọhịa na-akpa ya ihe ahụ dị atachment agịrị m ekwu English na oyibo na nwedị uru ọbụla ihe ahụ dị atachment ihe ahụ woman hair ị na-agba ka nkịta ihe ejiri ka isi nkịta Timoti ihe yi nkwele ihe na ọkwụ gị na-acha white otu ọ wetu ụkwụ mmanụ kwesịrị iche elu ụdị anụmanụ iwu ihe m yi n'ụkwụ host gịnị close it and close your body ghost ya bụ onye nwụrụ anwụ ụmụ agbara gị so onye nwụrụ anwụ ụmụ agbara ka iyi n'ahụ what type of policeman and the woman is this offense ga-abara the policeman na woman mụrụ ihe nke ebe a offense ga-abara ala lekwata offense ga ha eru Abuja gị gaziri ọnụ gị mana ma ị ga-aga Abuja ga kọwala anyị a na-ekwu na ịbụ isi mmanụ gị yiri ahụ ghost onye nwụrụ anwụ n'ụdị agha I can be free in my father's land. In this land I cannot be free. I cannot. An accused person I get free. It's accused. You people are insane. In fact, I will call Abuja for you. I will call Abuja for you people now. I'm going to call Abuja now. We will call. What? Officer, Abuja. Hello, Kim. Please, send us to me. Please, send us. Policeman is disturbing me here. And another policewoman. Send us immediately. Don't waste them, please. Please do it immediately. Dara, I cannot take it. I just go near Libe. The anon Dara, the cannot get on a pimp, cannot get on a far. Do you should not quarry? A cute care cone. One letter, I know what's done. Only the game in here. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God